You know where you are? This is Nollywood Pictures TV. ị na-ajụ ajụjụ nke a kasị na ịmaghị ihe m na-agabiga n'ụlọ ọnụ nkwa a kemgbe m batara n'ụlọ bụ na gịnị mezi biko ka anyị hapụkwa okwu gbasara Enuma ka anyị hapụkwa ya biko nwatakịrị ọmakwa na ịhụ nwunye nna ya ọ chọpụtara o kwetakwa ana m anwakwa ike m na-adụ ya ọdụ nne kwesịrị ịdụ nwa mana o si ya na ntị nke eba o si na nke epiopụ ihe ọ sọrọ ya ka ọ na-eme otu ọbụla ọ chọrọ ka ọ na-eme chelụkwa ka njụọ gị mmeri anụnwa Enuma na-eme kedu ihe ọnụ nkwọ dị gị na-eme maka ya kedu ihe ọ na-ekwu maka ya di m onweghịkwa ihe ọ na-ekwu nna ya na-adụnyekwara ya nwatakịrị a na-akparịcha mgbe ọ sọrọ ya mee ka ụmụ ọnụ ịmana nwatakịrị akọgide m ọnụ ka ụmụ na mụ ericha nwa dị m n'afọ na ọ ya mere m amụ na nwa ka ihe m ga-eme so nwa ji nnọọ mkparị agwụchaghị ahụ mkparị ahụ nke obere mkparị a niile na-abawanye kwa ụbọchị na-aga ka mkparị a na-abawanye ọ na-eje ihe ọ sọrọ ya mgbe ọ sọrọ ya bie ndụ ọ sọrọ ya mgbe ọ sọrọ ya kparịa m otu ọ sọrọ ya ahapụziri m ya biriwere ndụ ya otu ọ sọrọ ya ebe di m hụtara ma dịka onye abaghị uru n'ụlọ ya cha maka na m amụ nwa ka ihe m ga-eme Sochukwu bi n'elu ka m legideziri anya ọ ya ka m hapụ m na-elegidezi ya werezie mme ihe sọrọ ya nne nwaanyị diwe Chukwu ga-enyere gị aka ịnụgo diwe jee weta mma ka nyere gị aka bachawa agbụ nke a agbaka ka m weta mma jewe nwanne gịnị ihe nwa niile nna m hụkwara wetagodo akụkọ ahụ ọnụ nkwọ ndị ihe mmelụ ndị ha na-aghịrị aga akwụkwọ nke a gịnị ọkwa shọtụ be eyeyere gị ịkụriche nwa m ọ dịghị mma n'ahụ ihe eji anụwa mba ihe ndere gị n'ihe ịgụchakwa ya ọ dụkwaghị mma agawa n'ihe ọ dụkwaghị mma ma etinye n'oko nkịta nchịta ala n'ihe ọ dụkọ mana nna ya ọnụ nkwọ ihe dere n'akwụkwọ karịrị ọkọtọ ndị isiokwu ụwọ ka ikiriche nwa m na-ekiri ka imi ejiri pịa apị ọcha ya chafụlụ ukwu ehegere ka ukwu nchịta oke nchịta na rigoro elu oge ọga ịbịara ihe nwa ya nye ihe nwa echiche na nwa mbụ ọgbakwu a na-achọ eje ka na ịmara ihe ndị eji bịawa nwatakịrị na-agba mbọ eme ihe nwoke na-eme mee dịrị karịa nwoke ọya meziri ị ga-eji ereba nwa gị ele ọ na-agbagodi mbọ ka jaki unu gwa m n'obodo nwa ma obodo ọzọchi obodo bịanụ anyị ma elekwa m ele ịna-egwogochi m n'ọnụfụ mana ihe niile ide ka oju n'akwụkwọ a doro ewu na ọkụkọ anya na ị na-ele ya ele ndị ka ewu na ọkụkọ dụrụ bata n'ebe a na-anụ dị n'uhie Nnamdị anyị anakwa ịchọkwa anyị na-enaba Nnamdị bịa ka anyị na ọkwa ngwa bụ gị agwa na uche ma adịrọzi n'ebe nwa ahụ nọ ọ gwagoro na ya achọghị ije n'ihe nwa isi m ka anyị jebe ibute mkpọrọ kịta anyị abịago obi dị m ụtọ na ijizi ntị gị anụ ihe nna ya na-akọgheri ebe a anakwa m isusu usoro ya bịa kịta lachakwa unu n'ibe ike dịka na ike na nna ya na ike nwa ya nwoke na-ekwe na mmanya na ajụ jiri bịa were daba unu emekwa ewere m eje na agwụ m were chụọ aja
nekahari mana jeki ya mi ogbo nike dikwa le shin rie nna anyị ka ihe kpata ha jizi n'ala atụfuna ha ọnụ ikwo ikwodo ni nwa ya na ama n'nwere akwụkwọ nwa jedi ihe ya egoshi maka nwa nwa ya ha bịara okwu goshi ha ha gbawa ka nchita ala nkwa m n'ihe nwa ọzọ nna anyị ọkwa ịma na ihe ewu ndị nke ịnọ bịara Enuma di i were ogologo ha akwụkwọ idejuru chụchaa ha nna anyị ọ kakwa mma na ị hapụrụ Enuma ka ọ lụọ dị kịta ndị dị na-abịa ya ịmakwara ndị obodo anyị a ahụtaghị Enuma dịka nwa agbọghọ na-eme ezigbo omume ofe ogwuchi gbala oke echie ka akpọ ọka bụ ihe nọ n'ihe nwere ime otene ọkụ na-eri ụlọ ya otene dube ihe na-agba mgbe okpuru okenụ nọ kọnkazi n'ezi chana azụzụ na ngịga okwe ihe mere gwa m mụrụ ga-achịfụ ya arụziere gị ọ ka jikana mmadụ mmadụ nọ n'ihe nwa iri abịa agwa m mgbe okpuru ọ ka nsụ na amị ọbụla bụ mụ na ya nọ n'ụlọ chana mmadụ irikwa echi mma apị ndị ya aka n'ala nwa ala na ịgba na eri m natara gị agbawarie ala gbara ụka mmiri ala gbara ụka akọ na ya fụta echi tu Yeah, I've never seen this kind of girl before. Her body they hot like every time. You think that she wear, she go show you herself. She know the fear, she dey fight like my ties. Hey! Chende ngwang. Ole ihe na-ebe eme gị na-akwụ na duru gị na-arụ. Ndị yeshu nwa bụ nwa ka ị na-akpọ efi. M jidere gị n'elu di m ị nọ na-ene akpọ m efi chee tụtụ ka m gosi gị ihe efi na-eme gị n'abalị mba bịa owe ko nwa de gwa gị bụ jebe ọ bado bụ mmadụ bụ na wokwu chọ ndụ ma onwenugo ebe Enuma na-aga ọ na-agwa m ka ọ ka ịchọ m okwu n'ọnụ ịhụ na ihe ịkọje n'ọnụ dị ihe nwa bụ ọpere afọ mmadụ bụ anọchi na mmadụ ihu hey ohu egwushi gbala ụka eshie ka ahụ Enuma Ndio. ebe ka ị na-eje Ekelekwa m share. Amaka ma atịgharị ibu ọnụ. Enuma Nchekwa ma nwata. Hey! Nwaanyị ahụ isi ya ezu ife ị na-etinye nwaanyị ahụ ga-ezigbo taa n'ọsha ọ bụ ezi etụtara Enuma nye m jụkwa m ndị ekunke ọkwụ nọ okwu ya mere ọkwụ unu nọ ndị ekunke ede ama na oye ya bụ ọbụ edere n'ihu edere ya ma Enuma cheregodo ife ị na-asụ nwaanyị ahụ mana isi mana ebe mana okwu ya Adaeze ịma onye Enuma bụ ịma na isi nsị ka na ata ime ezi Enuma na-aka mmadụ jagịjagị otikpa eze onye Enuma bụ mana nne nwaanyị ahụ ya ji ekenewe chi ya ya ji etụwara Chineke mma maka ọgwụkwa na obi adịghị m ụchọ na ya shi nwa nkụchakwa ihe nka akụọ ọbara kara iju ahụ niile nekwa m ikpo di m ọgọ m nekwa m ana m apịara ikpu ọnụ dịka ndụ m kwaite m ilu Enuma Ndio. ebe ka ị na-eje Ekelekwa m share. Amaka ma atịgharị ibu ọnụ. Enuma Ndio. ebe ka ị na-eje Ekelekwa m share. Amaka ma atịgharị ibu ọnụ. Enuma bịa bụ nwa ebe ka uche anọta n'anya shi nwa
Osinago. Ebe ya na-akọ. Chukwa m nne m. Ndị oyi bụ. Onye ọbụla ịhụkwa na-ejuwa ajụjụ. Ndị ejikọrọ anyị. Ịbụ nna m. Onu na-ama na ndị a na-atọ mmadụ nwere ike ịtụ unu ma ndị na-aha mmadụ ahụ nwere ike ịhụ na ahụ. Chekwara njụ ọnụ. Ọ maka na iyi ihe na-eji nji ma ndị mma bụ ndị n'ụzọ. Onye ọbụla ịhụkwa na-eshọ ndị nke kọtara ndị nke ị na-eje. Kparịkwa onwe gị. Achọrọ nkwa ajụ ahụ ọzọ. Chekwara nkwa. Anyị chikwe nke nwa na anyị ka wee shiri nke anyị ka eji eshi na ya shi nwa. Ọ bụkwa na mmechi anya mepee ya unu aka nọrọ ebe a. Ngwa ụnanụ. Akarewa. Ana ga ma bịara ikpu ọnụ. Nga, ebe ọnụ, ha ka ndị akpọrọ m. Mụ bụ ị na-agwa. Ndị ibiri Igbo ayọ na-ayashi ngwa. Mụ na Adaeze n'oge echi ọrụ nke anyị jiwere. Ndị gịnị ma na ọma na ngwa jide mmanụ chi ejigwo. Ị na-abịa nna gị? Onye ha kere? Onye ha kere? Biko kwe ike gbaghara m maka ime emekwa ya ọzọ. Emenụlekwa wa awa. Mee ihe nwere mere na-ayashi ya. Emere awa nakwa awa. Ịnụ ya? Ba bụ na chọrọ ya lapsa. Ndị ihe na-ekolu m. Ndị ihe na ka apịa. Ị na-ajụ m ka ọmụwa ga-ajụ gị. Ọjụ. Jisi ike na-emebi ya. Ihe ajụ ya owo. Ihe ọkaikpe. Jụọ. Nke ka ahụ mbido. Mbido. Achọkwa emebiri na ihe akwụ n'ihu. Ndị ọzọ akwụrụ n'azụ. Nke ka ahụ mbido. Ya jee nọ ndị ebe ma hụkwa ihe ya ekwu emechi ọnụ. Aghọtọ n'ọnụ. Enuma wamoku akaba hulugu adudi nekudi akaba hulugu nekudi unesa akaba hulugu adawune akaba hulugu Mama deme on tuko mo. Mama ine kene. Deme. Enuma. Wambo. Enuma. Wambo. Zimi no pa. Mune wona ya po. Enuma nada zembenine. Ai. Enuma lugu. Enuma nandida. Enuma na. Ekwughị nna ya gbara onwe ihu maka Ama na-ekene iti achọghị ịza ekele. Ụdọ dịkwa. Ọnwaghị nwa. Afọ onye funu isi mebitara ihu maka. Afọ nwaanyị nwe ma na ike agwụ. Ike ụwa na-agwụ. Onye mebe ọka ata. Ọkụghị ata ime ya bụ ọnụ ọmụ na oji. Uwe ihe ọ gbasara. So ozi ihe nwaanyị nwa makwara ba ata. Enuma bịakwa. A na ọ dịchakwa ihe nwa niile ọdụkọ. Uwe ihe ọ na-adọfụta n'anya. Onye mere ihe nwa ji eme. Onye nzuzu. Anyị ka ma atịrị ikpu ọnụ ekene ọnụ. atịrịkwa na ikpu ọnụ na m. A nọ n'ihe nsogbu. Hey! Ntị ya nọ nwa. Ndị mmadụ. Mụ bụ aka. Onye ndị ike emewu. Ndị onye na-enye mmadụ nsogbu mmadụ ka enye nsogbu. Aka m bụ onye ọmụ. Biko kapị ndị gwa mpa ite m ihe. Onye bụ agbaghọ gị Enuma. Na-esitekwala Kevin enyi m nwoke. Kevin. Enyi m nwoke Kevin. Enyi m nwoke Kevin nyere m ekwentị. Ashibọbụ. Ashibọbụ. Ekwentị. Ashibọbụ. Nee, na-asị na anyị na-ekirite n'anya bụ na-asị na Ashibọbụ. ị na-ekirite na-asị na-asị. Chetegodo ihe nwa dị anyị. Ọ bụkwa adịrị ọsịsọ ihe ọbụla na-adịrị ọsịsọ. Ashibọbụ bịa na ekere apịgbuo. Kapịa ndị biko. Chekwara m pịa ma. Enuma jiri waya apịa na kọm. Ọ ji waya apịa. Chegodoro. Ọ maka na ọgwụ wee. Kevin! Biko ketegoro m abụ. Onye na-ekwu. Onye na-ekwu. Ihe nnukwu. Chekwa.
nọkwara n'nkwe mụ na aka na-akpa nọkwara n'nkwe gị na mụ na aka na-akpa bekee bụkwa na agbala wuru ịchọrọ isi nkịta na ị nwere ike iji iva mgbe onye nọ ebe ọbụla nọ ọra na ị na-ekwu nwa ahụ kwara n'anya ọra na ị na-ekwu na-asị nkwe gị ọsị na ebe akịdị ụfọdụ nwa nweta nwaanyị na-agwa gị nke m gwara m fụ ya n'anya ị mara onye ọ bụ nweta nwaanyị na-agwa na m chọrọ ịlụ nwa na-agbazi m ala Hey, ahụọ m ihe. Ahụọ m ihe. Onye marụ anụ ọsọ nwanụ na-azụ dị nji chọrọ ogo uwe marụ ya ọ bụ. Nwata nwoke ahụ ọ manya na keke afọ ya Obiora. O duru m anya n'ihu ikperime nwa amaghị onye mbụ n'obodo nwa. Onye na-amaghị ihe n'ụma n'obodo anyị a? Mụ bụ ọ na-emere nje ahịa. Mụ bụ o ji agbachachi eze. O ji makpa asha. Nke kacha ahụ nke bụ na alụ niile ọ na-akpa n'obodo anyị igwe na uwe ya ma maka ya. Gba ndekọ ahụ nke bụ na igwe na uwe amagụrụ ma ọ bụ ya ahụ n'obodo anyị. Ndị ichie ekene unu. Unu nwa na-awa nji nke arụ a abụrụgo ọkịrịtọ ya bụ ọ bụ ụta ọ bụla echi unu akwadebekwa igwe ozi ziri ụmụ anyị na-etere anyị egwu eruola ha ntị ha na-amụ egwu dị iche iche amụ ọka a na-akwadosi ike egwu adịrị ya. Kedu maka mmọnwụ anyị? Mmọnwụ anyị dịka ijele mmọnwụ anyị dị iche. Ijele ọ nọkwu ya? Ijele nọ ya. Inye ọgbọkọ nọkwu ya? Ọmabọ nọkwu ya? Kedu maka nwa nkata? Onye isi mmọnwụ ya dị nkwado mgbe ọbụla ndị ichie biko ekene nụ igwe gbaghalụ m abịarọ m n'oge o nwere okwu dapụtara ebe ndị ọgọ m ashịmbịa tie ya ọnụ ya bụ mgbu biko igwe echi ọnụ nkwọ mgbe gị na-abịa leti ọ bụrụgokwa na-arụ gị kedu ibe a ga-eme a ga-ejeri ebe dibịa bụchakwa eziokwu igwe rapụ ya omume nwa ya nwaanyị ka ọ na-eme agwọtara nwa ya nwaanyị na ajụ ọdụ ha na-adọchi obodo anyị azụ mgbe niile aka kwapụrụ unu igwe ndị ichie unu anụrụ mkparị si ọsụnọ nnachi ka ọ nnachi na chi ụzọ si n'ọnụ pụta dagịrị mere ọnụ nkwọ mechie ọnụ ọnụ nkwọ asị gị mechie ọnụ ọ gịnị mgbe akwụkwọ kutuo ebe a mgbe akwụkwọ kutuo n'ihe obi igwe obi igwe ichi ọnụ nkwọ gị na nnachi unu ga-ayọ anyị ayịyọ na-ajụ okwu unu kwuru ebe a igwe ayọ m gbaghalụ biko gbaghalụ nke ọ dị ka na-emenụ ndị ichie eme iri ji ọbụ nke arụ a ga-akpụ ọkụ n'ọnụ ọ ga-akpa eji ụbụrụ ọ ga-akpụ ụkwụ akpụ n'ọnụ anyị ga-ezisi ndị mgbamgba dị iche iche ndị igwe dị iche iche ndị oke mmadụ dị iche iche ndị onowu a ga-abụba bịasịa wee na kabamara na
o nwere ihe ijere ji wee kara akpụ nke na nwoke na ibiera n'okwu ọnụ ekene m ndị iwu nchọkọ ndị ha ịchọkọ ọmụmụ na-achị ndị ha ịchọkọ ọgụ bụ nchọta ebe agadi nwoke dịkịrị shi na ashịrị bịa kara gị mma ịnọ ndekwa nke nwa na enu manụ na-echu ụra ọ bụrụ ashịrị bụ iji ma agba ihere megbukwa ehi ehi akpụ eje ahịa ama agwa m ihe ịkọkọ na nwoke mechie ọnụ ịba mara ịkọkọ chere anụ ijọba na-akọ ya gbagha ya asị chere ama dịka ọ dị akpọ dụkwaghịrị imi onye nzuzu onwere ihe mmeri ihe n'ọrụ bụ iweta ekwe ichekwaba okeke iko kpọmkpọmkpọm enuwe abụ mmadụ ọ na-ezuzu ezuzu ọ baghị uru ijebe okafọ kpọmkpọmkpọm ụnụ anụkwa na ọdụ mmọnụnụ mụ bụ agụ mụ bụ ịchọrọ imere ndị ahịa onwere ihe mmeri onwere ihe na-emerụ n'isi nekwe m anya ị ga-ahụ na o nwere mmekọ egwu mehe dị na chikọ ndị pụọ achọkwa m nsogbu dị na ndị ahịa na-eme na-abụghị ịkọ gbere nwoke na-agba asị alo mụbụ ị na-agwa ha anyị ga matịgharị ikpu ọnụ gụ mụbụ ị na-achị na ịchọghị nsogbu ebe iji mụ aka ashịna isi na ịchọghị nsogbu ịchọla a na-aka ma eyeghe ma ihe ọkweghe ma na aha m abụghị enu tapụta abịa m onye mere ya chimbe pụọ chimbe pụọ Una nwoke shiri m aka ahụ mi tọgbọrọ ego n'obodo nwa mụbụ ji agbashi dụkwa ndụmọdụ dụkwa maka ozuzu kwekwe ya ọzọ ozuzuwe amụọ ya bụ nke ebel anyị ka maka ya ikpuru ọnụ nne m bịaka shiri nkume pụọ ndị enu m egbu nwanne m eji nwanne m kapende na ụmụnne m amaara m na unu maara na ọbụ m Enuma bụ onye ndu njenje nwa unu ananụ ha na-agbanye amaara m mana o nwere ihe nchọrọ eti ya kwu ọ ka agba ịfụtakwa na ọgbakọ nwa nara ayọrị ukwu agba egwu ayashi ndị njenje afụtanụ ngwakana ya ekele na m egwu ngwa ma unu akụ nakwa Enuma onye mbụzọ egwu ọhụụ na-ebe ebo jụọ ya ọ bụ na ịma hụ na ahọgharịgo Enuma ọ bụ na ịma hụ ọnụ shọpe gị bụ anụmanụ dowere ihu ka ebu na ebe ọwa ịnọ onye ara igbe emeghe chekwara ka ngwa ahụ amara m na arabịa ihe na-akpọ unu na mbụ mana ka m were anụmanụ ihu unu kwukọ na arabịa ihe na-akpọ unu Enuma ha na-akọwara gị bụ na mmemme nke gara aga anyị ncha kwekọrịtara na mmemme ọbụla anyị ga-edupụta onye ndu ọhụrụ ga-edu anyị gịnị aga mmemme nke gara hapụ nzukọ onye so duọ gịnị gwa ka gbagbasị n'obodo a mechie ọnụ onwe onye gba agbakanyere m egwu
anyị ma Enuma ka bụ egwu mana anyị niile na-ebe a nwere ike ịbụ opuzo egwu n'otu anya n'ọbọsọ Enuma mara agba egwu nwa adaburu na-efi biko ndị ehi ka emewu anụ nchi ndị ehi ka emewu bọbụ na-atọ akọ gbere zobo ha n'ihe azọrọ azọ amara ọkwa ihe ọbụ iji akụ bụ ubushiwa ọkwa ebidokwa ọzọ ekwemekune adịcha hafuo chekwara ka ngwa ọka ọkụkwa eku maka na amara m na ala na-akpa gị ọ bụkwara ụlọ akape ndị hụ mmemme ihe nkwesịrị ime nke nwa katama ma ya sa nkụ niile ya sa agụnụ onweghị ị ga-emewu ife omeme onweghị ike emewenu onweghị bụ ibe egbu ekwume onweghị bụ ị ga-egbu ọnụ shope ọkwa ihe nkiri mgbọsị enyi ọkwa maka na mụba agụ nkịchị ọkwa kasị bụ horo maka na mụba agụ nkịchị ọkwa nga ekweghị aka na onweghị ike eme ọkwa nne gị dara ngwụrọ bụ nne nejere anya ọkwa nne gị dara ngwụrọ n'ihe na ndị nna m ekwe m unu ọ bụ ụzọ unu gara dị m mma bụ njin aga ngakwụkwa ma agakwa na agwakwa ihe unu na-emere m o jiri bara ndị ilo gbara m okirikiri unu ekwughị ha mete m dara akpụ na ha na-ewe ikwe iji ọkpa abịa chie m kwa unu akụjisie ha ndị na-ekwu nke dị n'akwụkwọ na nke na-ede unu mme ha na-ịda obi ndị na-eyiyo m na ihe eyiyo m ka ya she na mmadụ nke m afọ iche unu dopịa ha ya ha na ikpu ojichi mekwa unu ya gawa biko unu na-elekwa ya n'azụ ise n'ebe ihe nwa m wetara unu ya erie n'uju mma ataburu ndị ntaburu n'ebe kene agbawa ọkụkọ ahụ na-eke agbawa mmadụ achị m na unu bụ olu ri ndị nie ka ndị otu unu shi ha na nwoke nwa na-emete unu mma unu enenekwa anya n'azụ na emete ihe m mma nebe eyo ọbara nwa ọgụ bụ ejiri chọọ ihe ndị nna nna anyị ha mma wetebe ha ọganihu anya ihu ụzọ ruo mgbe ndị ilo bịara ndị iwe anyị ngwa oriakụ m bịa na ihe ngwa bịa n'ebe ọkwa nwa nji ihe eji eshiri m onugbo kara aka onugbo ohunu ka ndị lọ ọnịdị ka ọchị wolu mma na ịgba petewe ya pewe ya ghebe otede ịkpọ ofe na-ewe otede ịkpụchakwa nri sirias na ibe otede ya dị ihe ya akọta ya ala ije gwara ọrụ iyom ọrụ ha ewere ya chitere m ofe chiachọrakwa gbara achọ chiachọrakwa imejue chiachọrakwa ihe ndị okenye n'ime ya achọkwa ya achọ ihe ma emeghị atụwa gị ime ahụ ị na-ekwe ya atụ wolu mma ọzọ na ụwa bụ nke ya gwụ Adam iwe na-ewe m abanakwala m emejọrọ ngo emeshuo m ndị eme na ịbịa ọbịa janye ụmụ omenu nke anyị na-amụ egwu ka na ya bụ nne egwu atana ka mụta ma ihe mere igwe zuru m ozu dị mkpa ịma tufu igwe ahọfụta mmadụ zi oyi ozu oyi ọhụrụ n'ahịa ihe ọ tụkwasịrị obi o zuru m ozu dị mkpa ọ ya bụ njebe njiji na-ebịa mana abanalụ m biko ndị ka o doro ga nna m ịhụkwa o nwere nke agbara ka nwa okwe nke agbara ka nwa okwe nke edowere ka nwa ị gara ije ahịa ukwu ụgbọnndị ka ọchị rigorie debe ogoliba debe ịgbakọ choko mma ekwe gị ya ewutene gị nke unu ya emechi mma ha ihe niile nji bịakirie gị ewekere m onye ọzọ nji aya isi na-ebe gị nna m nri ọdụkwa nri ọdụkwa achọwa nri adịghịkwa achọwa ngwane ana m ekwe gị
ekwe m na-ekwe m Enuma ebe a ka ị nọ. Eche m ị nọ n'ime ụlọ gị ndị ebe ahụ na-achọ. Enuma. Ọgụnụ nwanyị ụwa. Atabiri m omeji. Ha nọ m aka, o nwere ihe mere gị. Enuma biko. Enuma biko. Ama m na nwunye m ụdị nne ịchọ. Ma mma ya onwe ihe ọjọọ m mere gị. Ihe niile ihe ọjọọ m mere megide anyị biko gbaghara m. Ka anyị biri ebe n'udo otu anyị si bụ ebi. Amamihe kọkọ. Amamihe ị na-akọ, onwekwara ihe ị chọrọ ikwu na-ekwuo. Ikwuo, o nwere ihe mmekọ. Enuma, ọkwa mara mụ na anyị na-akpakọrịta bụ na-atụkọrịta bụ alụ ọnụ. Mana ihe ndị adịghịzi otu a kịta biko. Anyị na-akpakọrịta bụ mgbe nchere na ịbara uru. Mgbe nchere na o nwere ihe ị ga-emewuru m. Mgbe nchere na m ga-eji ụlọ anọchi anya nne m. Mana nee, o nwere ihe mere m. O nwere ihe mere m. Enuma ka ekwana ihe ọjọọ m mere ka ihe m mekwara na gị. Mụ be na-achụ, o nwere ihe ọjọọ i mere. Ndokwe ngwa ngha. Mgbe ị chekwara na ihe ndụ na-aya na ịdọghọ na-aya, igburu ọchụ. Mgbe ị chere nna m na mba egwuregwu na onweghị ihe nke emewu na onweghị ihe ndụ mma aya, igburu ọchụ. Mgbe ịfụtakwa n'ihu ndị obodo niile shi atụgbuo, shi egbuo, shi omegburu nkabe, igburu ọchụ. Anyị nwa chekwa m ntị, chekwa ka ngwa ahụ ọ dị n'ịbịara na nke mma na ọkwa dị ha ama. Onye nzuzu iji gwurichi ụwa niile dara n'ahụ onye dị nke ọhụ amụsụ anyị ka ma tịara ikpu ọdịkwana ọgbaghị Igwe ga-adị. Igwe ihe mee bụ na anyị nwee nkwekọrịta. Ndị ego na-akwekọrịta ị ga-gbuo onwe gị niile. Igwe Di ya na-eme. Igwe ya dị. Ọkwa ma ya enwe nkwekọrịta ewele. N'ahọ gara aga bụ anyị kpakọrịta si nụ. Ọha ọbụla na-ekene ahọfụta onye ndu ọhụrụ. Onye ọbụla malụ nọ Enuma chịrị anyị n'ahọ gara aga ya rituo ka onye ọzọ chi na-egwu. Igwe ị ga-adị o. Igwe ashịbụ ha shịkọ. Owe gwara m ndị yi na-ejewa ha ọkwa. Ọmụ bụ onye duru n'arọ gara aga. Nke m duru ha mana m dutere. Igwe Enuma, ihe ashịrị ogbugbu n'otu ọkwa ụzọ chikere ịsapụ ọnụ ọgụnụ agakpọkọsị n'obodo akwa m. Akonye m ụmụ agbọghọ. Igwe ana m echekwanụ na mgbe egwu ụmụ agbọghọ ndị obodo anyị ji wee gawa n'ihu nke ọma bụ mgbe Enuma bido bụrụ onye mbụ ụzọ egwu ọkwa na etu aka ọ dị. Enuma nwa m wetuo n'obi ihe atọ na ọchịchị nwa m hapụ nụ ka onye ọzọ chụta tukwenụ nwee ndidi. Ichi obodo cherenụ ka Igwe kwuo okwu ka okwu tokwuchie okwu. Ị bụ Igwe onye jiri ya nwayọọ. Ọ dị mma. Ụmụ agbọghọ gee m ntị. Udo nwere dị n'obodo anya rapụ na Enuma ka ọ chịsịa nke arụ a oluzie arụ ọzọ arọpụta onye ga-achị ndị ichie ọkwanụ ka ọ dị. Onye gwa m n'Igwe ga-ekwe ka nkịlịka mmadụ dịka Enuma bịa bụrụ ọbụzụ egwu ndị njenje ọzọ maka Chukwu mee nkwado. Mmeka gba nkịtị. Ọkwa ya na-akpọ gba nkịtị. Gba nkịtị. Anyị nagidewe Enuma n'ahọ nwa mana ahọ ọzọ na-abịa. Ọkwa ma ya ebe ahọ ọzọ ọ na-abịa. Amala ihe ka eme mgbe.
ọ karị m mma na mụ hafụrụ egwu njenje anyị wa karịa na wata amụsụ m bụ Enuma ga-edu anyị. Ọ ka m mma na m fụrụ Amarachi jiri maka okwu ọnụ igwe nọ nde okwu ọnụ ya mere iji hụta m nta okwu ọnụ igwe mere iji hụ m nta chere ihe na-aka ebe ahụ mkpa m ọwụ dị mkpa m cha mkpa m igwe kwudekwu n'okwu ọnụ ya okwu ọrụ na mmasị kịta okwugharịa ebe a ka nsogbu ga-adakwa ahụ ebe a ka ezigbo nsogbu ga-ada onye ihe m na-ewe iwe ya bụ ka o wee gbuo ya ọbụla ụnọ na nnụọ igwe ekwuo n'ọmụ ube Enuma bụ ihe ka achị na-egwu nwa ọmụ bụ ihe ka na-edu ụnọ na nnụọ mana onye nchịkwa na ọ dị ha mma ya jekwa eji epara nkata ose kpọrọ nkụ tajufu ahụ anyị ka ma tịghara ikpu ọnụ une m anyị na-achị onye kpakwara anyị baika na-eme n'egwu njenje ọkwa une ndekere ihe akụkọ ọ jọkwa abụnụ anyị mụ egwu anyị Amara were okwu ọsịsọ n'oge adịghị Amuche okwe n'ihe maara nne m welekere ihe nwa ọ jerekwa abụ ada eze dị mma kan bịa wele ngwa Nneka Uju Ada ngwa kwụrụnụ tojuo n'owu na ọhụma anyị tee egwu ma ọkwa na ọsịsọ na ọ ga-adịghị ndekwenụ kunjita kpuchi ihu ka were ewu uru onye ọbụla gachafụtakwa eze maka onye gachikwa eze na mabịa gape ụna amakwa anụ onye ọbụla dụkwa emepe eze onye diwa adamụ na onye so mepe eze gị onye diwa adamụ na onye so onye diwa adamụ na onye so agajiwa adamụ awada onye diwa adamụ na onye so nwa ọkwa pempe ndị tara n'aya ihe nwa ọ ya atụgbukọ m na onye ejeka anụ nwa m bụ Enuma na o were ụdị ụgbọ anụ nwa makwa kwado onye were ụdị ụgbọ anụ nwa bụ ihe nụbara nwa m o jika ewe nsogbu ejika ekwu eta ahụhụ abịakwa aparị ya aparị nwoke jika anụ ya were ụdị ụgbọ anụ nwa ọ na ya asụ ya aka n'ala ka ụwa ọ chụkwa ya n'ukwu ala ọ chụ ya n'ọnụnụ ala chụha ya aka n'ukwu gbanwenyere ukwu ama agha iyi na onye bụ ogbenye ejika ha ahụ ụzọ bemshin ya na anụwa m onye mbụ ogbenye eme ndekwa bịa bem onye jika anụ ya ka ụgbọ anụ mmadụ ọkụ onye na-adị ohokwe azụ ya mgbiri ahụ onye ọbụla jika anụ kwọwọ nje eji ekwekwado wakwado ego ihe ewe ndị ego ajịna ịma ịwụ ihe eji ego eme ịnụ hei oge egwu chi gbara ụka echinekwe ka akpọ nke nwa m nọ
ofe egwusi gbalụ ka esi nyekwa ka akpụ nke nwamụna gwa m nkwadobe gbuo nwụrụ ukwu onye jeka anya uru ọ yi eri karịrị. Mama Benji. Get him out. Hey. Papa. Hey. No. Get it come out. No. Why you want moto? Papa Chico. Hey. Chiwetalu. Chineke. Papa. Check I'm Western see him Jonathan about. Chiwetalu. Ndị ya mere ịka kwado ha eyo ohu egwusi gbalụ ka esi ka akpụ ndị ya mere na ịka kwado ebe memeji ọgwụ anyị si na ya eje ememe iri ji ọhụụ ana m aga achọghị m ịga uche m adịghị bụrụgụnụ pere ihe n'ihe ahụ ji akwụkwọ kwado na ya je n'oge ihe chọrọ bịa lukwe wa asị na nwoke nwekwụkwụ nwaanyị ma na onye nwere okwu na-esere ya na uye ya maka na o nwere emume iri ji ọhụụ ndị ichie niile ga-edu nwunye ha bịa ka iji cheta na ị nwere nwunye ana m aga biko ha kwa m aka ohe gbalụ ụka echie ka akpụ ndị kwụwọ chi ya bụ mụ n'owere ihe na-ese na ọ gwaghị oke ịkpa na echekwa na owere nwaanyị ọ nụrụ na ọ ga na-aga ya na biko jee kwado ya ije jebeghị n'oge ọnụ nkwọ ọkwa ịma na nwaanyị lụrụ alụ kwesịrị ka mụ na anyị na-emekọrịta ehihie ịkpọ m nwunye mana o ruo n'abalị ịdụnyere m azụ ihe na-agagbo ngwa ọbụla ma na-akpa ha aka na yachi ngwa ndị mkpara ga-akpa ndị ihe fụtara ya ndị mkpara ga-akpa ndị wanyị mụrụ m eri mgbara ya bụ aka agbamaka wa ndị ihe kpatara ya ka ekwere ihe iji dowe m n'ụlọ gị ebe ị mana onweghị uru mbara amụghị m nwa ka ihe iji dowe m n'ụlọ ihe njiri kpọtara debe ebe mbụ na achị na ihe kwukwala ihe akwụjọwa nwoke nọ ndekwe nwaanyị nọjọwa ka ọ ji na-ekpe aka agwụsị nụ ya ngwa ọkwa na ihe na-echeghị bụ amụtawa gwa m hụ bụ Enuma o sukwuru m ọ na-emedere karịa ihe ụmụaka na-ese jeka ebe nụ ya maka pịrị n'ihe yite akwa anyị edi idewere m n'ụlọ gị ka nwa gị nwaanyị Enuma na-akparị m mgbe ọbụla ọ sọrọ ya ka Enuma na-akparị m mgbe ọbụla ọ sọrọ ya ọnwụ na mma ọkwa na ịma gị na-eme ị na-ahụ ebe na-ene nna gị etiwene gị ọkpọkwụ etiwe gị ọkpọkwụ ịnụ nke ekwuruchi na-adaka mmanụ nnọọ ị na-ahụ ebe na-eke awa juru gị isi ịpụ ya nakwa ene nna gị biko egbu ne m oge ndọrọndọrọ anyị mere eshigwone jee yite efere anyị di na anyị jebeghị n'oge dịka nchigwa gị ihe ma onweghị ebe m so ga-aga onweghị ebe m na-aga ruo ebe ị gwara m ọnọdụ m n'ụlọ a ọ gbajodoro mekwa nri nọ n'ihe nwa ye nwaanyị nwa o ju ha ahụ nne nna o ji ogwe ha nwekere obi arụ na o were nke ị nọ na-eri ihe ihe aghọrọ ha ivu alọ ọ gbajodoro ohe gbara oke eshie ka akpụ
mmechekwu nje mara ihe m na ya eme Enuma wamo akaba hurugu adudi nekudi akaba hurugu nekudi unasa akaba hurugu adawune muo akaba hurugu shinaguna bamana akaba hurugu emeregena akaba hurugu asemaka papurugu akaba hurugu enuma wamo akaba hurugu enuma bara chinobu Obole kadada na wai ai asimaka papurugi Ogonye buri ya dasi Amokudi mada no se kwanuna Makana wanda nemese kwa ai enuma nada zembenine ai enuma Enuma. Ikwa kidoro ama. Nne m dịkwa na gị. Ndị nke gawara ya ganụkwa aka m. Na adị m ya. Dịkwa m. Ndị. Ị ka na-amakwa mma. Ikwa ị na m. Ikwa kidoro ama. Nekwa kpụkwọ ya ị na-amagbu onwe. Nne. Kebe ndị. Ana m anụtakwa amarụkwa m na eche m ị gaghị anụ di. Di ndị onye nke anọ ebe bee nọ m bee nja m ka nọkwa ndụ ị ka na-amasị m ahụrụ gị na mmemme tata ị ka na-agbakwa egwu ka isi agba mbọ ọkwa Deni, kwa kidoro ama ikwuru akpụkpọ ụkwụ ya ọ na-egbuke ka ọwa Ben ndị onwe ụgbọala nke ofu n'ime ụgbọala m nọ ashịbọbụ nke a ọbụla ife ka nke a bụ ashịbọbụ ewe ikpọ m ịlọgọ ọ na-ekwelu moto Benum. Benum. I'm a beginner. Ashibobo. Asingay ba? Ashibobo. Kapende kwa mjama. Hey! Is it getting us down? Hey! Papa, Mama, Ekusigom, Enuma can choreno or the no be call or masim. That's it, period. Excuse me. Benjamin, come in, Aga.